ọ na-elekwe n'anya ụda ịma ihe m gwụrụ ọ na-etawo na Igbo ka anyị bere ya eso ọ na-ele anya ọ ga-ahụ ndị m na ha nọ ngoda ndị m na-ekele nke ahụ adị na ọ na-mkpọ ya Ojukwu ọ na-amara na ọbaha dị uru ikwu ọkalakara onye nwụna ka ọ dị ọ bụ Ojukwu nke mbụ nke abụọ na nke atọ na nke ikpeazụ na Island ọ ome nwanne ọ na nkwado nke nwanne ọkụta ihe ọnụ ya ọ bịakwa bịa mana ezigbo aha ya wụ Ugochukwu Okereke ọ ezigbo aha ya aha uhie mana ihe a ji eme ya obodo Tahili dị miliki Ojukwu na onwe ya nke ụkwanụ ezi oyi ka nwanne kemgbe echi maka mgbe a ji mata otele nwanne nwa adọkwa mpa nwa mmiri chukwu m ọya Mr. Maazị ka ahụrụ ya n'anya m Chief Ugonabo Stanley Ejimnkeonye lọlọkwanụ ndebe